ekene unu anyị si na ekene ọra mmụọ kene ana Abia steeti anyị si na onye isi unu nwoke bụ Ifeanyi Chukwu na anyị si na a na-ekeli egboli akụlụ na ndị uke na amoosu anyị ekenekwa ọra mmụọ onye na Chinenye anyị si na ekene aja na Imo steeti mmụọ na-eme Chinenye iru anyị si na taa ka a na-egboli akụlụ na ndị amoosu na ndị uke anyị siri ọrụ ndị ilo ọgwụlụ nkata chụrụ iyi alụwe chujuru ụwa anatakwana ọgwụlụ nkata chụrụ iyi alụwe chujuru ụwa anatakwana ọya bụ ivu onye bụ ivu ka anyị na-akwa ya bụ ivu Igbo ndị akụrụ ka anyị na-akwa ya na nkata ebe eji akwụ ya bụ bụ ndị ilo na-esonye bụ nwanne anyị nwoke Ifeanyi Chukwu aja eso anyị si ka a were nkata chụrụ iyi walore chujuru ụwa anatakwana na ka anyị na-akwụkwe na-agụ ya n'ọgbọ n'isi nwanne anyị nwaanyị bụ Chinenye anyị si ajọ nwoke ajọ nwaanyị ajọ mma ajọ mmadụ na-eso ya Jesu a sị na ọ ya eji nkata chụrụ iyi balore chujuru ụwa anatakwana n'ọnya bụ ife anyị na-akwa wee sị na tata ka a na-amalite ịkwa ya bụ ivu na ndụ nwanne anyị nwoke bụ Ifeanyi Chukwu kalụ anyị ji akwa wee na-eze iwe na-eze mmụọ niile ya na Ifeanyi Chukwu ji iwe mmụọ si be nna ya na ikwu nne ya na-eme ka ọ na-eme mmụọ si be nna ya na ikwu nne ezumezu mmụọ si na be nna ya bụ anị ya Abia steeti wee sị ka unu bịa akwanụ mmụọ na-emeli Ifeanyi Chukwu ya mmụọ Ifeanyi Chukwu na-emeli iwe anyị si ajọ mmụọ ajọ mmadụ ajọ nwoke ajọ nwaanyị nke Okoye Akụ Okonkwo Mgbeke Mgboye Mgbagbo Mgbankwọ wee na-enwe anya ọkụ na-ejeli aja ije na-agbalị aja asị na ya bụ aja ha na-ebufu tata ka o wee dole ya na mma mmụọ niile ọ ga-akwado tata a sị ka ndị ichie ma ọra mmụọ ma ezumezu ka unu bịa soro ekele okelie nri ka o wee do mma a sị ka ngozi akala aka gozi iru ọrụ ya na ọ ga-adole ya na mma a sị ụzọ ọbụla bịa chọọ nara n'ebe n'ebe na ọka anyị kwuru ometeghe evu n'ọnya ka a na-eme a na-abanye bụ nwanne anyị nwoke bụ Ifeanyi Chukwu anyị si na ọ na-abịa zuru chọọ na n'ebe n'ebe anyị abịa na isi nwanne anyị nwaanyị bụ Chinenye Chinaka a sị ka unu bịa akwa na ọra mmụọ be nna ya ndị ichie be nna ya ezumezu mmụọ mmụọ na-emeli iwe mmụọ na-emeli iwe akọweli nwoke akọweli nwaanyị akọweli mmụọ akọweli mmadụ amoosu nwoke amoosu nwaanyị anyị si ndị uke anyị ziri ndị ka ọbụla bụ aja iwe tata ka ọ na-ebufu ibu siwa oyi eji nkata chụrụ iyi balore chujuru ụwa anatakwana anyị si ka anyị kwuru ọra mmụọ na-ewu iwe mmụọ ọbụla na-esi ọnwụ taa ka ọ na-ezu iwe si ụzọ ọbụla bịacha nara n'ebe n'ebe anyị si ka anyị kwuru ka unu ga-emezie n'aba Chukwu na ọdịnala na ndị ichie anyị si ka unu ga-enye ya ọ dụrụ ya na mma anyị akpọkwa unu si ndị abanye bụ nwanne anyị nwoke bụ Ifeanyi Chukwu kalụ wee sị na ihe ọbụla bụ aja iwe taa ka a na-ebufie ibe isi ike taa ka a na-ebufie a nara aga n'ihu taa ka a na-ebufie ọ ya kwa na anwụchu anwụchu ezinụlọ ya ga-aghara anwụchu anwụchu a sị ya akala aka ya a sị na ọ ga-adụpụ ugo ugo chalacha nwere ochuchu a sị unu niile bụ ọra mmụọ ka unu bịa
unu dozie ọnọdụ ya n'ọrụ ka anyị na-ekwu na ndụ nwanne anyị nwaanyị wụ Chinenye anyị sị na ọ ya adụ Chinenye na mma ọ ra anwụchu anwụchu ya enye ọmụmụ nwoke nye ọmụmụ nwaanyị nye ọmụmụ mmụọ nye ọmụmụ nke mmadụ wee sị na ụmụ ọbụla bụ ibe ya amụnye ọkụ n'ụlọ ka unu ya ewofulie nwa bụ nwa ka unu ya enye wee sị na tata dị iwe na ọdụgoli ya na mma ibe ọbụla na-eweta ọgbanuke unu kwafịa n'ọka anyị kwuru unu ya enye sị ka unu merie ka ọ gaziwe n'eke ka ọ gaziwe elu ya n'oyi n'otu ghara egbu ya n'otu ọ nara agba mbọ okwu anyị si na-abịa ibe anyị Chukwu anyị na-akpọkwu ọra mma obenye anyị ndị nwa anyị bịa na mkpọrọgwa sị ka unu bịara anyị bụ ivu a na-akwali ya tata ivu uke ivu aka owere ivu ochu otu aghara na-agbụ ya aghakwa agbụ ya n'iru ọrụ ya ọ gakwa agbụ ya n'ezinụlọ ya anyị si onye si na ọ ghara dị n'ọrụ ya bụrụ ọkụ ụzọ na bụrụla anyị abịa n'isi ya bụ Chinenye Chinaka wee sị na otu aghakwa agbụ ya iru ọma ka ọ ya na-enwe iru ọma ga-akpọrọ ya ndụ ga-abụ nke arụ ike ọ sị na ọ ghara dị n'ọrụ anyị si ya bụrụ ọkụ ụzọ na bụrụla anyị si na ndị si kara megide ụra ka a nọgbuo ụra a sị kpakpali ya eko na travel ndụ ọrụ anyị gọrọ n'ọrụ kpakpali ya eko na travel ndụ iwe ọma ibe ya na-eluwe aka iwe ọma ya na-akpọba n'eke ọ na-akpọ ya bụ ibe anyị Chukwu n'oyi ọ na-akpọ ibe anyị Chukwu na na-akpọ ibe anyị Chukwu na nkwụ edo mmadụ emelie ya na ndụ na ọ ghara adụ n'ọnwụ ma onye si na ọ ghara adụ n'ọnwụ a sị ya were nkata chụrụ mmiri o chujuru onye natakwa a sị na ndụ ya bụ Chinenye Chinaka anyị si onye ọbụla na-ejere ya ije ndụ na-esu enyi na ndụ na-akpụ ya mkpọrọmọnụ a sị kpakpali ya eko beba anyị kwuru na ọdụgoli ya na mma onye enye ọmụmụ nwoke ọmụmụ nwaanyị otu ọbụla bụ chọọ na n'ebe ọ bụ ndị si na ọ ghara adụ n'ọrụ anyị eji nkata chụrụ iyi wee sị na iwe anyị na-ekwu okwu ndị si kawa nọgbuwe nya bụ ibe anyị Chukwu ọ ga-anọgbu ndị ilu eke oyi awụkwụ awụcha awụcha ka ọ ga-ahụ n'anya ndị ilu ọ ga-eji ọgbọnọ wụọ were ọkwụrụ ma chaa ahụ ọrụ ka anyị kwuru na ndụ ya bụ Chinenye Chinaka na ndị ilu ya niile ndị na-ejele ya ije a sị na ọjọ mpampas ka ọ ga-ahụ na ọ ga-abụ awụcha awụcha na ndị ilu ya ghara agụchi a sị na ọ bụ ndị ilu anyị akwa na-anọgbu anyị akwa na-adado ya bụ Ifeanyị Chukwu Ifeanyị Chukwu kalụ ndị ilu ghara adagburu ndị ilu ghara anọgburu a sị kata ma ị nọgbuo bụ ndị ilu ọ ka anyị kwuru anyị sị na ị ga-anọgbu bụ ndị ile na-eke ya nọgbu ndị ilogo n'oyi ya nọgbu ndị ilogo na ya nọgbu ndị ilogo na nkwụ edo mma ga na-emele gị edo mma ga-akpọba gị iru ọlụ ga-emeghe n'ọnya ka anyị kwuru anyị si ele ekwu ka ọ ga-adụ ụzọ ọbụla rechọọ na n'ebenego anyị si nọ n'isi ya bụ Chinenye Chinaka anyị si na ndị ilu ghara anọgbu na-eke aghakwa anọgbu n'oyi aghakwa anọgbu na agụ ghara anọgbu na nkwọ ibe dị mma ga-emeli gị na eke ọ ga-emeli gị n'oyi ọ ga-emebeli gị na agụ emeli gị na nkwọ ihe ọma ga na-akpọ gị anyị si na ka anyị kwuru ka ọ ga-adụ esi na ọ ghara adụ n'ọgụ ụzọ ọbụla gị chọọ na n'ebenego anyị si na onye babụ ndụ a ga-enye gị akụ a ga-enye gị uche a ga-enye gị amamihe gị bụ ibe anyị Chukwu anyị si na ịkpata ego ọba ụlọ ọlụ na ala lụ na elu ezucha ụmụ enebe gị nka ya bụ akọ na uche na anyị enye gị onye ka anyị kwuru anyị si na akọ na uche ahụ ka anyị na-ekwukwe n'isi ya bụ Chinenye blessing wee sị na unu ga-enye akụ unu ga-enye ya uche ọ ya alụkwa ụlọ ya lụ na elu ọ ji ya zụ ụmụ ya onwe ya si onye si na ọ ghara adụ ile o were nkata chụrụ iyi olu otu juru onye anatana anyị si na anya bụ Ifeanyị Chukwu oke ọbụla anyị si ya ka anyị na-ayị unu bụ ndị iche unu mezuo ya oke a nwụrụri aka na eke olurie n'oyi olurie na nkwụ iwedo mmadụ emebelie eke ọ emebelie n'oyi ọ emebelie na agụ ọ emebelie na nkwụ anyị si bụ ndụ na-eje atụ omimi ọ bụ ndụ na-eje atụ omimi ndụ na-eje aja ije
anyị si ụkwụ ga-atọbaba n'ije metere evu bịara igbu egbu onwe n'isi ya bịara anyị Chukwu akalụ anyị si na ọdụgolowe na mma ya bụ ivu a na-akwafu ivu ndị akụlụwere ivu ndị uke anyị si tata dị ire ka wachala ka a gbaa leta na ndụ anyị si na ihe ọbụla itiri aka na ọ ga-agazi iwe anyị Chukwu anyị si ịgba ara ọlụdo n'igwu iwe bụ nsogbu mmadụ iwe bụ do na ndụ nwoke ya ka ya agba iwe nụrụ afta iwu na ọka ekwuru ya bụ na ịlụrụ ọlụ odo n'igwu nke ọ ga-abụ na ọ ga-agazi abụ ndị na-eje aja ije anya ka anyị na-ekwu ụkwụ tọba n'ije si onye ya eji mmịa ike wee kwafu ihe ọbụla dị ike na ndụ ya riri anyị Chukwu ihe ọbụla dị ike anyị si na ọ ya akwa na anwụchụ anwụchụ ọ akwa na-aba n'ọnwụ n'ọka anyị kwuru anyị si na ọ ga-anọgbukwanụ ndị ilu ya n'ọka anyị kwuru ọ ga-anọgbuwa ndị ilu a sị na ya bụ nwa ya anọgbu ndị ilu ya ihe ọbụla bụ ajọ iwe ka unu ya kwafuru ya na eke na oye na arụ na nkwụ a sị na ọ ma na-agbanwe agbanwe n'ihe ọma ya nọ n'anya ndị ilo ka ọ ga na-agbanwe agbanwe n'ọbụla bụ ndị ilo na baghara abụta ibe anyị Chukwu kalụ n'ọka anyị kwuru ka ọ ga-adị anyị si na otu si na ọ maka ọdụ o ji were uchichi na-eme wabụ ndị ilo wabụ ndị amoosu wabụ ndị amụgba aghara agụta ebe anyị Chukwu kalụ wee sị na ka anyị kwuru ka unu wee mezie anyị si ndị si kawa mee ihe eji eje a na-ana o jekete n'iru ka o jebe azụ ya bụbe anyị Chukwu kalụ anyị si na ọbabụ ndị ile ya a ga-emezi onwe m eji eje a na-ana na ọ bụba ya bụbe anyị Chukwu kalụ ọ ka anyị kwuru ka ọ ghara anyị si oke ọbụla ebe ọbụla ọdụ n'ugwu a sị ya lụrụ ya aka ọdụ na ndịda ya lụrụ ya aka ka na ike ọbụla oke adịla ya lụrụ ya aka ọdụ n'aka mmụọ si je na tia babụ ndị ajọ mmụọ n'anya ka ọ na-ayọ anyị si na ọ ga na-akpata ego oyibo ka abụla ya ivu ọgwụ na ọ ghara adụ ya alọ ọ ga na-akpata ego anyị si na ọ bụ ndị ilo na ọ na-achịnyebe ịga ọ na-achị ndị ilu ya ịga ọ bụ ndị ilo ọ na-achị ire ịga abụ ego ọ na-achịnye babụ kawara anya aka ka o nwere onye o ji nke ọ na-achịnye babụ ndị ilu ya ịga na-achịnyewe ịga si kawara anya aka o metere evu ọ ndị ilo ka ọ na-akpọchi ọ nara akpọchi ndị ọ nara akpọchi ihe nweta ya na ọka ọ wee dị mma ka ọ na-eme wee sị na ya bụ ndị ilu ya awaghị achakwana ya awaghị arakwana ya aka abịa naanị Igbo na-azụ o ketebe oke ihe ọma bịara ebe a na ọ na-agha ndị ilu ya isi ma nwoke ma nwaanyị adị n'ime ya ọ na-akaba nkụ ọ na-aka ndị ilu ya nkụ ya bụ anyị Chukwu kalụ na-aka ndị ilu ya nkụ abaghara ezute ya kwụwa egbochi iwe ụzọ ọ na-aghaghị isi ndị si kawa mee ya eji eje a na-ana anyị si na wabụ ndụ ọ na-ekwu ahụ mmewe onwe bụ eji eje a na-ana na ọrụ anya bụ iwe anyị Chukwu na ezinụlọ ya ka anyị eme eji eje a na-ana ọ nara eke onwe ya n'ọrụ ndị ilo ka ọ na-eke na ndị si na ọ ghara eku ume ndụ n'ọnọdụ ba dị iwe ọba nwa na onwe bụ aghara ekwu eku ume ndụ a sị na nwunye ya aralalụ anya ka ọ na-eme ebe bụ ndị ilo ka wachala ya ka o mee akala aka ya ndị amoosu ka wachala ya ka o mee akala aka ya ndị uke ka wachala ya ka o mee akala aka ya n'ọba ka ọ na-eke ọ nara eke iwe nweta ya ọ nara eke ndụ ya wee sị na elu ọ na-ejide wabụ ndị uke ọ na-ejide ndị amoosu a sị ka iwe ọma iwe ọ na-ayọ ka ọ fụtara iwe na ndụ ya fụtara iwe na-akala aka ya ọ lụọ ọlụ ka ọ gazielie ọ chụọ àjà ka ọ gazielie ọzọ ndụ ọzọta iru ọlụ ya agaziwe ụkwụ a na-abata n'okwu ya ekirikịta ọkpa adị na bie nnukwu ọkpa adị na bie ọnya ka ọ na-ayị unu o wee sị na o ji ndị ji oyoko mete esonye bụ iwe anyị Chukwu kalụ a sị na tata ka ọ na-arapịachi unu anya na-abịa n'ụlọ aghara na-abịa ma ndị na-eso ya na mmụọ ma ndị na-eso ya na mmadụ anyị sị na ụlọ aghazi na-abụ onye bụ iwe anyị Chukwu na ya kwụ abụ ezinụlọ ya
na ọ na-eme ụwa n'ọnya bụ ibe anyị Chukwu ọnọdụ unu ka ọ na-enye unu wee sị na ọ na-arada unu na unu ara di na nzu ka eji si na unu ga-amafia unye ma anya nzu n'ihe o kwuru edo na ọ ga-edolie wee sị na ya abịa ganata na n'isi ya bụ Chilaka Chinenye wee sị na oke ya bụ Chinaka Chinenye ga-eri ya aka oke ọbụla ebe ọdụna ka olulu ya aka nke dị n'aka ndị ajọ mma unu jee natawa ajọ mma nke dị n'aka ajọ mmadụ jee natawa na ajọ mmadụ otu ọbụla otu ọgbụgbọ ọbụla ọgwụ agwọrọ agwọ osi be nna osi na be nna osi n'aka ndị enyi asị tata ka a na-ebufe na ọ ghara na-egbochi ya ozu na ọ ga-eme akara aka ya o nwere onye o ji oke n'ọnya ka ọ na-arị unu wee sị ya bụ ivu ọ na-akwa bụ ivu ọ kwafuolu unu bụ ndị uke kwafuolu unu bụ ndị aka owere na ndị amoosu na n'iru ọrụ ya ka ọ zụta nwoke ndụ zụtaba nwaanyị ndụ ọkwa ihe ọ chụtara ya ka ọ yere unu bụ mmụọ ya ka unu na ya eri wee sị ka unu gọzie enyi gọzie ezinụlọ ya gọzie iwe nweta ya gbuolie ọgụ ndị si na abụ ya abụghị anya ka anya pịarụwa ndị na-ejeli aja ije ka ụkwụ tọbaba n'ije mete ka o vuru n'ọnya ka ọ na-ayọkwa n'unu ya bụ Chinenye asị na ọnya ka a na-ekwu okwu ya si na ọya ndị ilu ya ọya anọgbu ndị ilu ya ọ ghara aba n'ọnwụ unu ga-emeghebe ụzọ kpọfugharịa iwu uke asị na ihe eji nne ya ike wee kpọfugharịa ebe ọbụla dị ike ebe ọbụla bụ iwe dị ike ga-abịakwutere ma ọ bịakwutere ezinụlọ ya asị ka unu kpọfịa ma n'iru ọrụ ya asị na ka ekwu ka unu ga-eme asị na ọya kwanụ a na-agbanwe n'iwe nweta na ọ na-so n'anya ndị ilo ka ọ ga na-agbanwe ndị ilu aghara abụta ndị ilu aghara agụta ya anyị si na mgbanwe ya bụ n'anya ndị ilo wee sị ka anyị kwuru ka unu ga-emezu anyị si na abụ ndị ji uchichi eje na abaghara abụ ya bụ Chinenye anyị akwụ abụ ezinụlọ ya anyị akwụ abụ iru ọrụ ya anyị akwụ abụ iwe nweta iwe nweta ọbụla ya na-elu ya aka nke ọbụla bụ iwe ya etinye na nsete ma tinye n'okwu na ụka ka unu ya ewofuli nke ọbụla bụ nke bụ nke ya elu ya aka ka unu ya eme ka olu ya aka anyị si ka anyị kwuru ka unu ya emezu anyị si ndị si ka ọ mee ya eje ana oje kete n'iru ka o jebe azụ anyị si na-asị ka ba na-asị na Chinenye ya abụ ojebe ebe ọbụla ọ na-eje na ọ ga-ejelu n'ugwu ọ ghara enwe ibe mmerụ arụ ọ nabakwa ebe ma ọ nara bie ọ nalụọ na bie n'odo n'igwu ọ ghara enwe ibe mmerụ arụ ma n'iru ọrụ ya mekanik abụ ọbụla ọ nwetara onwe ya mana ọ ma abịa anyị si n'odo n'igwu ka ọ ga-abụ gị anyị si nọ mkpa anyị eji mkpa na-akpata pounds and dollars euro ego a na-abata agbanwe ya na naira na-elu iwe na-alacha aka na-enwe obu aṅụrị ọ bụ ndị ilo ka a na-ekwu okwu ka ọ nọgbubeba anyị si na ịga ka ọchị ọ na-achịnyewa bụ ndị ile ịga ababụ ndị ile aghara agụta ya ọ sị na ọ nara akpọchi iwe nweta ya ọ na-akwa akpọchi ndụ ya na-akwa akpọchi nwoke ọ nara akpọchi nwaanyị mana iwe ọ na-akpọchi bụ ndị ọbụla onye ọbụla na-echeli aji eji ọbụla na-ejeli aji ije n'ọba ka ọ na-achịnye ịga n'ọba bụ ndị ilu ya ka ọ na-achịnye ịga onye ọbụla na-ejeli aja eji onye ọbụla na-echeli aja eje n'ọnya ka anya bụ Chinenye na-achị ịga onye si ka ọ dụrụ ya na mmụ iwe ọma ma ele onye ahụ onye echeli ọdịda wuru nke onye ahụ oke o kwuru ọwụ ka o ji kwuo ọwụ ka o ji ya dị ya wee sị na onye bụ Chinenye Chinenye ọ ga-aka ndị ilu ya nke ndị si kaba n'ọgbọ onye ọ na-akaba nke ọ na-aka ndị ilu ya nke ahụ Chinenye ọ na-akaba nke oke oye abụọ akwọ okeke dị n'ime ya na okoye dị n'ime ya na oke abụọ dị n'ime ya na nkwọ dị n'ime ya
ata ka ọ na-agaba isi na onye bịa ọ ghara ama onye ọgwụ na-eme uwe na okwu baba ya atọ na ọka agba ememe ya atọ na okwu ekwuchiche enyi okwucho iwe banyere waji iwe na ọ ghara afụta iwe ya atọ na ọkụka agba atọ na ọgbụgbụ izu na-eme uwe na-eme akala aka anyị sị na ọ na-eke ọbụ ndị ilu ọ bụ ndị ajọ mmadụ ọ nara eke onwe ọ nara eke ndụ ya nara eke ihe nweta ya n'ọdụ ndị ilu ka ọ na-eke abụ ndị ilu ya ghara abụghị anya bayakwa agụtụ ya na-eke bayakwa abụghị anya n'oye baghara abụghị anya na afọ aghara abụghị anya na nkwọ ibe ọma ga na-akpụ ewedu mma ga na-akpụ ya iru anyị si na ọnya bụ ndị ilu ka ọ na-eke ọ nara eke ndụ ọ nara eke ihe nweta ya ọ na-eke ezinụlọ ya na ọwa bụ ndị ilu ọ na-ekeba na-ekeba n'oye na-ekeba na abụ na-ekeba na nkwọ ọma ga na-akpụ ewedu mma ga na-emeli onye cheeli ọdịda bụrụ nke onye ahụ onye cheeli ọganihu onye ahụ bụrụ ochimmiri anaghị ata aka anyị si n'ọnya ka ọ na-eke wabụ ndị ilu ndị ọnụmọnụ ndị mkpọrọmọnụ ndị okwu na ụka aghara abịala ya n'ọnya ka ọ na-eke ọ nara eke ndụ ya ọ nara eke iwe nweta ya nara eke mmadụ nọọ ndị ilu onye ọbụla cheweli ya ajọ iwe n'ọba onye ajọ iwe ahụ onye bụrụ ọkụ ụzọ na bụla ya bụ iwe ọ na-ayọ anyị si na o ji ya bụ ndị ji enyokometa enyi ya ndị na-esu ya ndị na-ejeli ya ajọ ije ji monitoring mirror were esu ya na taa ka ọ na-arapịawa anya na abụ na-abụghị ya na aya ziri ama onye ọbụ na-eme na tata ka ọ na-arapịawa anya na abụ ma nwoke ma nwaanyị dị n'ime ya si na ọ na-arapịawa anya na abụ na ayarawa amazi onye ọrụ taa ka ọ na-aradowa bụ ndị ilu anyị si na ya bụ nzu ka ụmụ mafia onye ma anya nzu aka ọbụla malụ nzu anaghị ama unyi wee sị na anyị abịakwa n'isi ya bụ ibe anyị chukwu kalụ nke bụ ijite ndụ jite ego jite ọgaranya bụ akwa iwe enwenwe anyị si na tata anyị ọbụla si na ọ ghara adụ ya bụ ibe anyị chukwu kalụ na mma anyị si na a na-amachi ya ọnụ ọnụ o mee ka ibie mere na ọ ga-agali ya ọ chụwa na ọ ga-achụta ọbịa igbu egbu onwe ya nweta eburu anyị si na ijite ndụ jite ego jite ọgaranya jite ọmụmụ na ụba anyị ndụ na isi ya bụ Chinaka Chinenye blessing anyị si na ọ ga-adụli ya na mma anyị si na ọ ghara adụli ya na mma anyị si na tata ka a na-amachiwa bụ ndị ilu ndị ọnụmọnụ ndị mkpọrọmọnụ uke nwoke uke nwaanyị amoosu nwoke amoosu nwaanyị amoosu ụmụ amoosu mmadụ anyị si na taa ka a na-amachiwa ndị okwu na ụka si na ya achala ya ọbịa egbu onwe wee si na taa ka anyị na-ekwu oge okwu si na ka anyị kwuru n'ọnụ ọgbọ ka ekwulie ọgbọ ka ekwulie n'abanye bụ ebe anyị chukwu kalụ anyị kwulie n'ọgbọ n'abanye bụ Chinaka Chinenye blessing anyị si na ọgbọ ka ejikwu ọgbọ ka o ji ya dị ọ nzu ka anyị ji na-ama nzu si ka ụnụ mara nzu ụwọra mmụọ n'abanye bụ ibe anyị chukwu ka ụnụ mafia onye ma ya nzu ote iwe dị mma tofuwa ihe ọbụla bụ adị ire okie ya eluru ya aka wee naanị Igbo na-azụ ọ rataba oke ka o ketewa oke ọkụ unu ya emezu wee si na-edo ọ ga-edolie eke ọ ga-edolie n'oye ọ ga-edolie na alụ ọ ga-edolie na nkwụ edo mmadụ emekwele bido tata ebe anyị chọrọ ịga na-anọ na ndụ ya riri anyị chukwu kalụ bụ good testimony esi akwadoche mmụọ niile ọ ga-akwado tata ka ụzọ meghe ka iwe ọ bụla iwe ọbụla ọ na-akụ ọta a sị na tata ka ọ ga-ebu iwe ọma ga-abịara ọ ka ọ bụla odo n'igbo ma ọ bụla iwe na-ewe ya doo nọ anyị sị na anyị abịa n'isi n'abanye bụ Chinaka Chinenye anyị si nzu ka anyị na-amụ unu si na tata na unu ya amụ ya nzuo ya mafia onye ma ya nzu ya mabịa nzu na eke ya mabịa n'oyo ya mabịa na agba mabịa na nkwụ edo mma merelie na eke emerelie n'oyo emerelie na agba emerelie na nkwụ n'ọma ya akpọrọ ya n'ụba
ihe ọrịa ya emeghe onye ọzọ ndụ ọzọta ka ọbụla n'elu igwe elu aka wee sị na ọnya bụ nzu ka anyị na-eme unu ka unu maa anya nzu onye doka anyị ji ọkpọkuo ọnụ wọra mmụọ ya na Chinaka anyị si unu bịakwanụ ọ ga-edolie na eke edolie n'oyi edolie na edolie na nkwụ anyị si ihe dị mma ya emelie oke ọbụla n'elu igwe elu aka oke ọbụla ghara egwu nke dị n'aka ajọ mmụọ unu ji anata ajọ mmụọ nke dị n'aka ajọ mmadụ unu ji anata ndị ajọ mmadụ iru ọma ya akpọrọ ya ndị kwelie nkwa ya emezulie ndị kpọlie asị ya abịa n'anya na ndị ya enyere aka ya afụtara ihe iru ọma ya abịa onye ewefue ndị akụrụ na weta ndị amadị ka o wee dị mma anyị si ya dị olu na ya anyị si ka anyị kwụ ka ọ ga-adị ngwa weta na mbụ oge unu pọsụ ahụ